Igomoloze mwoze kene kwa mono biko tupu anyị aga n'iru enwe video ka nchọkụ nnene tupu anyị megine anyị aga n'iru enwe video nchọkụ nnene kene na this video Here Oboduku Road, side Afia Coke. Here Oboduku Road, Obaru side Afia Coke. 2 weeks ago, he had rubber. 2 weeks ago, na rubber. This is not draw here. But look at it now. Now here, rubber. Let us go. And I'm not happy here. I have caught this road. Here Oboduku Road by Obaru side Afia Coke. That about Thursday 18th. You know, if you're in America. Now, the problem I am with this place. This is the major problem I am with. You know, back at the Afuna Gota Nile Judo. Gota before Gaba 911. Gota is over 15 feet deep. Mano Jugo Kita, for those who know. If you go to an internal level, Gota is up to 15 feet deep. Hanchani no Sakamori, now control erosion ever. And Hanche Jugo Naya now. And fraud and I gave off, but fraud would mad about some months ago. Madanabo. Fraud would have a Gota. But go through this place, they vacant. So because I know your government, because I know your government, because I have a chance to Gota. Amari Yagami and Gota people a very big problem. Because about the mayor, because your attention is highly needed. This place needing again every area. The American member this year, man, they look at it. We have 15 feet Gota, or you better very wide Gota, or maintenance be all like. Because I know your government because they come again here before the too late. But they do go mad now for this year. Get a go. I'm gonna tell you this thing. Then the man here and there back. Here and there back at the wash. All my camera that gonna go to on your trigger here. Yeah, cameraman. Yeah, I drove 2 weeks ago. So because yo, but people know. Now your government because they come again here before the too late. If you see something. You say something for something to happen or for things to normalize. So based on that spirit, Kaiji or at work, or the never I am or mayor, when you get me. But the coach has go to put out in now. Before the too late, because I can have money. Ọ bụ na ị na-anya ebe nọ ife abụ na ilo Ekwulọbịa Isiofia Igboukwu Ekwulọbịa expressway. So ife ahụ before Oyo wash ya ebe a kịta n'ile anụnwa before Oyo ka nọ ife anụnwa ị na-anya efu n'ile a nwere fault o nwere ebe a ife njem ebido abụrụ ife ọzọ bụ efe etụsara ka ndị dị nchaji nwee ike ịnelu ya anya maka na ahapịa ọrụ o mebiri na-aga yes wee na-ayọkwa biko ndị na-afụ ile anụnwa a na-alụ ile anụnwa wa gọvanọ na-alụ maka na ọ dịrị izi elu ilo ka e nwee ike na-enelu anya ọfụma fụ na falụrụ ife gọvanọ anyị kwuru wee fụ na a na-edeliva ife gọvanọ anyị kwuru so na ka m ji eme ife a maka gọvanọ si if you see something say something ọ ka m ji eme vidio anụnwa yes ị na-anya kịta ifo ebe nọ yes ịgbago kịta obere nweta ụyọ yes so tupu vidio akịta arụ ya n'ọka ọ dị mma ka a na-eme yes biko I'm not now for China that short the video. As I can imagine, I don't know. I am about people. You go and edit this video na kanji kenege. The 3 basic things government need email as a human being. Bogene, uzo, oku, security. Ogo na nyahogo oku, sinye uzo. When it begins to talk about government responsibility is protecting the life and property of its citizens, good motorable road, light, senior and water.
mana you chike ya kita ka nkwu ihe m chọrọ ekwu. Ọ dịzị nnọọ ka 2010 abụ a very big massive throwback. Mala amalụ na ụmụazị ụmụ from 2010 gbagotebe amara ihe dịka pump. Hello. You will only have to give them pictures, give them distance. How we matter that name will have pump. That there was a time in Nigeria and organization, a commission and water board. Need in charge of a milli. It was what happens to those dam and the water board use those days. What happens to it? Because when came meet home telecom, mana people now senate na no there was a time people do go ndị mmadụ na-eje ihe mfọ why ya ka mfọ ma onwe ike ine n'ezi ochie film na afọ landline a na-adụ aka grere ma akpọ. Those are the telecommunication them mgbe I didn't meet it. I only met water board. Mana mazi amazụ na ụmụazị amụ from 2010 gbagotebe 2012 11 13 mago 20 ha amara ihe dịka water board. Because I feel that it is right of everybody lochalo no ka mmiri na-agba na beg ihe guze opota. Mana there was a time anyị na-eje echu mmiri na water board. Kedu aka m onwere ha onwe ihe dị m ebe ya kete na afọ. It's still an evidence mgbe eje water board mgbe eje ebe a na-agba mmiri. Growing up eje ebe a na-agba mmiri. Magono ndị Hausa wetopu onye ari maga na akwụ na line. It was a very good experience that you don't want to escape. And apịakwa ọkpọ ya. Somebody structure mwa yechunes before nwanne yechue. O si na ebe ha dị ebo ka nwanne ebolo muzochi. And the man at this thing you need ichu mmiri ọsịsọ because ha gbachie mmiri akwụsị ịgba, you will not have access to what mmiri again. Ọ bụrụ na you just say well. Mgbe ọ na-eme datin mgbe were iwe ka mpịa ya ọkpọ ọdọji ya aka m wee sue na that pump. Onye nwa bụ ihe meme ha. So ụmụazị amụrụ from 2010 gbagotebe amara they will not have this type of experience na ngwa gị. So kezi ihe mee na ụzọ damage cha like this. Government ama mme anything maka ya. Ụzọ adamage na-claim life, na-claim properties, na-adamage obodo. Enepoli anya mana enwere onye Igbo na-aza Commissioner of Works. Ejuza Soludo, that center ị na-achọ connect. What is the benefit of connecting to that center? You connect go na center, itinye na mkpu, ịma na mbụbọ, ije na visit Tinubu na abalị, ije na nata, ịmago gị na Devo Mai, isi na Anambra, jewe Ebonyi State, over ihe na-agbasahụ gị with party ndị ọzọ, ije go there. Mana still obodo gị is languishing in adequate lack of government, lack of government attention. At least mmadụ na-etile mmadụ mkpu isi oke nọ Tinubu na-etile Tinubu mkpu Anambra nwana dịka Dubai. Mana nke anyị na-etile Tinubu mkpu Anambra is getting worse. Kedu a very good company has n'elu after P2B? Gwam after P2B enwere company ọzọ ihe asị nwe that is wasting stronger na Anambra State. Everything nina idiosi no ina-eme ihe gara. Ụfọdụ oge na-ajụ gọvanọ ya ọzigine ọgba ọbalụ na iyi kpọgbu na iyi shege waka ndị bụ unu mpage mmage bade na eweli police chiwalewa mmadụ. Mana when people ya ndị mmadụ ya na-eti mkpu na-asị na mele na ihe unu kwesịrị imela ya as indigens, mele na ihe unu kwesịrị imela as ndị mmadụ. Ụmụ unu n'obodo Igbo na-eje obodo Igbo ụdị ụzọ a ya dịnwu na Texas America, ụdị ụzọ ya dịnwu na Dubai, ụdị ụzọ ya dịnwu na China, ụdị ụzọ kịta ya dịnwu na Oman, ụdị ụzọ anụnwa kịta ya dịnwu na Morocco, ụdị ụzọ ya dịnwu na Morocco, ụdị ụzọ ya dịnwu na Rwanda, Kenya. Mana mara unu na travel but still people are not in so sibiana unu like copy ndị ọcha ma you cannot maintain ka ndị ọcha si eme nke ha. And then this complete video for His Excellency Professor Charles Chukwuma Soludo. Ndị Igbo si na abụkwa onye bekali akwa ale ajụ anya ma ọma ife gbula ale. Ibekali akwa
ndị Anambra State market a ibekalịkwa akwụ ya ozugbo anyị tụnyesịrị iwu in second term in office anyị ka izuru ike ọ nwere aja ebe anyị mee na anyị tụnyere ọkwa anyị nwa bụ 4x4 n'isi na Soludo ga-eme 8 years. Ọ bụ na anyị ma na gị ga-abụ nemesis anyị ama atụ ekwanụle anyị ka izuru ike since anyị tụnyesịrị second term anyị ka izuru ike isi na achụ anyị n'ubi wa n'ọba isi na main market mechikata ya 1 week izụba ebe a jeti kpọba main market now nke bụzi the intel nkịta bụ Anambra State market law itinye gị iwu na iwu lili bụ na onye ọbụla na-azụ afịa na Anambra State ga na-azụ afịa from Monday to Saturday ma ọ sọrọ onye a ma ọ sọrọ onye a ma onye nwere emergency ma onye nwere emergency na onye a ga-ede leta degalụ the market head or the market head wee malụ ma the reason na the reason na the tangible enough isi na onye ọbụla failuru ime etu a ịma na onye a na-erisk ịkwụ 3 to 5 million naira ọ ịgbada ngaje na 3 years ifefe ọkịta bụ ka ịkwalụ ndị afịa nọ na Anambra State uniform iwetalụva form teacher ị ga-ebu anyway market head enwego register so need us register digo not just wetazia uniform ịghọta ka ama na ofu ụbọchị iwe wee ịkwala ịtalị bịa ịpịababanya ka ụmụaka nọ efefe ọnụ enwere so many things a ga-alụ ọlụ na Anambra State mana sọ ndị afịa amụrụ m ife abụrụ Soludo mụnwa dị eve 12 first tenure 12 second tenure ọ bụrụ nwa mgbafọ ndị Anambra to esilu votu n'ọdụ protect ya yo votu ka a wee dị chọọ na echela anya nwere aja ebe anyị melu ka evi iji apọnish line wita ọnwa ebe anyị na anyị na-amụrụ na anyị mee ị na-apọnish line etu anyị nọ nkịta anụnwa onwe edu ka isi wee na-emezi nọ demokrasi ka a na-eme ndị nwa bụ prọfesọ bụ na prọfesọship bụ the apex bụ the zenith bụ the pinnacle of educational qualification. You have seen it all. Ma still na-achị anyị ka ibe military man ife a military rule ka na-achị na Anambra State o ife a bụ Idi Amin style ka iji esi anyị na Anambra State rapụ ndị ime afịa enwe so ekwela anyị nkwa Dubai Taiwan anya ka afọkwa Dubai o nyafụzia nke Taiwan ebe Taiwan dị akatịka anya ka afọrọ Dubai biko face ọlụ first time yourself ka ọ dị ka echi ịlụ ọlụ kịta anụ ọdịza ka na-echi esi shadows ọnwa sụkwa eventful ilugolo second time ya nwakwa eventful ilugolo face ile anya ọlụ lụọla anya ọlụ na anyị mere aja ife wee sị na ka nke nwa mgbafọ chi anya ọnwala aja ife anyị meyi oke anọ na ị na-ekwuvu okwu second airport enwekwa mgbe Anambra State na-enwere airport anyị na-eyuzu nke ndị Asaba anyị na-ada n'Enugu nata Anambra anyị anwụnụlọ ọ bụrụzi akịta Anambra nwe airport nwa mgbafọ biko ọ bụrụ rewe lụọla anyị relu na Anambra at least ka anyị si nwee na mmadụ ga-abanwu relu na Ọnịcha nweta onwe na-agụ ata ma ọ bara relu na Ọnịcha nweta onwe n'ebe dị etu a around the state ka ife na ya na-ebuzi ụzọ ịlụ relu akịta anụnwa ọ ga-amotivate kwu the neighboring states na the south east gọvanọ Sụfa alụbakwa relu before you know it relu aga all through gịnị the south eastern states asị na ọkwa Soludo bụ onye bụ ụzọ wee lụọ anya ndị ọzọ wee follozie the lead. Anambra ịma m na-ekwu otu ọ dịka ma afọ the gọvanọ efe anyị nwere ife mfụ n'ebe gọvanọ nọ mana ọ na onye na-ene anya na ọ ga-ada dum ọ daa yọm ọ na-ewute ọ bụ na m atụgharịla ọnya mme nwe the gods ịpụta wee na-ebe akwa na ebe maka ịkara eche ka ifeanya mmiri n'anya m ọgọbụna gị na ndị abịa ọgọbụna gị na ndị abịa pụtaba na ndị abịa na ọ bụrụ sọ na abịa ka ọlụ dị a ga-alụ na-eme market itikpọ si main market ewelezi ebe a shop dị mezie paaki moto ebe ahụ itikpọ ọ bụ shops na-enye hundreds of thousands of families nri ebe a bụzi paaki ebe a na paaki moto ka ilikwodu nke na ọ bụ ife nji wee bịa ife agbakwa Dubai Taiwan ikwela anyị na nkwa ọkwa ya bụ na ọgọ ọbụla nkwa bịa kalịba ife na-eme jụkwa na eti ọfụma anyị ajụ ọkwa ese ọfụma anyị welekwa na ọ lụrụ ọrụ na Central Bank mee nke nwa na ebe eni wee sị na coin n'ọkwa ọbụ na onye a ga-emenwu na Anambra Blue Dubai Taiwan anyị ajụazi ese anyị wee jebe etu anyị si wee jeba lụọla anyị ọrụ na Anambra biko lụọla anyị railway na Anambra at least lụọ na Anambra onye dịka oti ọrụ gbakala onye nke isi oti sef adịghịzi nke ọ na-alara ụla sọsọ ife ọ ga-alụ ndị abịa ka ọ na-eche ihe lụọ anya before you know it oti alụa
nke Enugu alụa, nke Imo alụa, before you know it, rail aga na the whole of the southeast. Ọ ga-abụ alụ. Ife Fulani esmen na ọrụ maka na fafid nọ n'ụzọ ka a na-agakalị do na ya na-agbakwala ọsọ n'ọba anyị ka anyị nọ. Ụmụ Igbo ọ bụrụkwa na ka e wee were aja vetu ọnụ. Ụmụ Igbo na-abata n'obodo mmadụ, ndị nwe obodo amalụ yes na ndị batala obodo na ndị a nwee kpa ịnya na ndị batala obodo na aka adịrị ọfa mma. Anyị nwa na-eje obodo ndị mmadụ fa amalụ na onwe ka o si adịla anyị ka ndị Awụsa na-ada ama echi uche ọfụma ka abịazi na Igbo bịa na-achụala anyị anya da abụrụ maka ndị a ka anyị ji asị ilu rụala anyị re uwe taịm value va ga-ama taịm value obodo ọbụla nọ n'ala Igbo kpote yut va agbafu ya na-ekwu okwu ndị nke a. You understand? Biko lụala anyị re uwe at least ka e nwee diverse means of transportation in Igbo land ka ọ bụrụ kọti of Chukwuma Soludo ka anyị sikwa nnọọ ebe prọfesọ anyị metala anyị rapụnata ndị abịa ka ndị abịa zuo ike na ọnwụkwa n'ife ndị a meghị ọgwanụ ka ọ da nnọọ ka bụ otu onye ụmụakwụna na akpalọta njele nwanne dị otu of otu. If you fear you go die, if you no fear you go stay die. Nwanne, I rather speak the truth and allow the chiefs for where it may. Ka ịgwa dịgodo otu afọ na nwanne ice